Di na-anụ bụ dakpolu nwanne m nwaanyị. Ofu nwaanyị sị m na ya nụrụ di o, ya na di ya wee bili, na di ya na-akụ ya ife ka ya ọkụbi ya ife etu a ọkwa ọ na-akụ ya ọdụ ka ya si na nwoke ibie ka ọ na-akụ ya na-edi, maka na ya mụtala ụmụaka na-atọ, ụmụ nwoke na-atọ, na ya chọrọ ịhapụ ụmụaka anụnwa, na o nwere ife ya melie ya ga-asị na ọnya nwa bụ ife ya ma ya melie, mana ya chọrọ ije ebe afọ na ebe ya chọrọ ije bụ na nwanne ya nwaanyị abịala na nke ya kwa, ịghọtago? So wee nọsịa wee na, mana mgbe ọ na-ana n'ọdụrọ happy, mana ọ chọrọ ịgwa ya ife menụ. So ọkwana ya, after some months, na ya ga-asị kene nọ like 8 months or 6 months, nwanne ya nwaanyị na fa na-aga Catholic Church wee gaa confession n'ụlọ ụka, wee confess ya, wee gwa the Reverend Father, wee sị ya that na di nwanne ya nwaanyị dakpolie. So ka ọ gwasịala ya, fada wee sị ya n'iwu na ọ ga-eje ka ọ confess ya alụ nwanne ya nwaanyị ife di emelie. So nwanne ya nwaanyị wee bịa wee kọbali ya ihe a, wee kọsịala ya. Ọ sị m, nne, ee, n'ike kwụọla ọtọ gwa ya n'eziokwu na ya na die na-ese okwu na fadụrọ ihe anụnwa, kama na ịmago ka di na nwunye si ese okwu, a na-ese a na-edotiela ife ọ na-etie. Mana ihe a nwanne ya nwaanyị gwara ya kịta abụrọ ifefa na-ese maka ya, and na nwanne ya nwaanyị agwara ya anya mgbe ihe anụnwa mee na ọkịta anụnwa, maka na fada gwara ya na ọ ga-eso na ọpịpịa ọ ga-eme na ọ ga-aconfess ka o ji wee bịa wee gwa ya ihe a, na ya mọrọ ife a ga-eme, na ya ma na di na-achụ nwaanyị, yes, mana nke nwanne ya nwaanyị na o kwerie mpakwata, na ya mara ife a ga-eme. Ya wee nọlụ wee na-eche ọnya jụọ die ihe anụnwa nwanne ya nwaanyị gwara ya, regardless na otogo o mere ka onye ajụ na di ya hapụrụ ihe taa n'abalị ka ọ bụrụ anwụ isi. Ọ sị m, nne, na ihe a na-agwa m ihe a bụ na ya nwere ụmụnne ndị nwaanyị ndị ọzọ na-abịa afịa, ịghọtago, na ebe di ya dakpugolo ofuke n'ime ha, na ya mara ma onwego ndị ọzọ dakpuru, and na ọ bụrụ na ya jụrụ die na ihe dị otu a nwee ike na-aga n'iru, mana ya ma na ya jụọ die na di ya ga-aga aka ga ọkpa, maka na o tego ihe anụnwa mere, na nwanne ya nwaanyị enwerozi proof, maka na ọ bụzi ihe o kwuru against ihe di ya ga-ekwu, and na ọ bụrụ na di ya winie duto, na ya ma na ọ ga-ewin, maka na ọnya nwa bụ ada, na ọ ga-agbochi nwanne ya nwaanyị ọnụ, na ihe anụnwa ga-esebelu ha okwu. Mana ihe a chọrọ ịma bụ ọ ka mma na ya gbara nkịtị, ndị ọzọ bịa ka di ya dakpokwe ha, ka ọ ka mma na ya jụrụ die, ọ bụrụgodu na o winie, at least ọ malụ na uche ya adụgie, and na ụmụnne ya amagolu ọ bụ ya onwe ya n'obele nchụchụ, ka onye just gba nkịtị. So nwanne m, kedu ife ilo, kedu ihe ọ dogo ka this woman mee na ọnya jụ ọnụ die ma ọ dakpolu nwanne ya nwaanyị mgbe ọ bịara ikpeazụ, ka onye ajụ na die ya just gba nkịtị ka ife na-eme nọ na-eme? Nna, ee, ike gwụkwara m o, maka na ihe a nke a dị ka ube atụrụ n'afọ. Ọ bụrụ na iwepụta nsogbu, ọ bụrụ na ị hapụ ya ebe ahụ, nsogbu. Ike gwụrụ ka ihe talụ n'abalị bụla anwụ isi. Mana kedụkwanụ maka echi? Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.